Dimusim na ụfọdụ ihe na-eme na enyi nwanyị ada emie before nya wee nụba nyawa. Ọ sị m nne na this guy efoli asị na ọ like ya wee nụbịa. Ni abụgoli ụmụ na-atọ after ụmụ na-atọ o wee bido ọ pụta ọ sị ya na abụ dị agbalụ na akala ịdụ enyi nwanyị na o nwere ụfọdụ ihe ọ na-eme enyi nwanyị ada eme enwere ike ime. Ọgwa anya bọsị izizi na-eme ntị ka ọnya anụrụ ya. Ọgwakwa anya bọsị bụ ọnya wesịa kedu ihe bụ ihe anwa. Kedu ihe bụ ihe anwa nyanwa na-eme enyi gị nwaanyị enwere ike ime. Ọ sị na talking back at him. Na enyi nwaanyị na ife niile fakwụlọ for 5 years na o nwere ike talk back at him. Nya wesịa iwe masalụ na enyi gị nwaanyị nwee this beautiful quality happy abịa nụba nyanwa. Ọ sị ya no mistake ka ya mee. Mana that mistake nya nwere ike correct kwa ya soon. Nya si kedu ihe mo si yes na kita anụnwa na enyi nwanyị welcome go back again na fana abona afukwa each other. In fact not ready to marry nyanwa as a second wife. Nya si what? Ọ si yes. Ọ si m nne n'ike gwụrụ ya o. N'ike gwụrụ ya. Nya wee si ya na ọ bụrụ na ị chọrọzi na ị chọrọ ịnụ enyi gị nwaanyị go and marry enyi gị nwaanyị na nsogbu adọrọ kama na before you go on na ị ga-agbasagodu nyanwa ka ajebele onwe nni a chọrọ poli na ndụ ya niile o. Fada abonyosi ọpụọ nya wee kpọọ ndị be ha gwaba ndị be ha wee kpọọ nya gwabi okwu gwasị anya still nya kwugheli ọnụ ọ sị na ya mee mistake na enyi nwaanyị akịa mma. In fact na ife achọ bụ ka fa gbasaa ka o jebele onwe nya wee si oke je tie akwụkwọ ka ịgbasa ọsị ya na ya dị eti akwụkwọ na ya chọrọ ikpe nya ji nwayọ paaki ya ngwongwo ka ọ na-abe nne ya. Nya wee si ya na ya ma nna ịmalụ ka isi wee kpata m gị kpọchiga ebe azụ o. Nya wee kpọọ papia wee gwa papia wee kụọ meeting wee si na ọ ga-abịa o. Ọ wee bịa ewee kpebesie papia wee si ya na o nwere right ịgwa nwa ya nwaanyị na ya kala ịnụ enyi ya nwaanyị. N'ihe a chọrọ ịgba bụ mgbe ọ bịa nụ nwa ya nwaanyị nya fọsụlụ ya fọs nye ekedoli ekedo onwere onye kpọtali ahịa akwa ifugo ebe kpebekwe o wee si n'ihe bụ iwe bụ na nyakwuo okwu nwa ya nwaanyị a na-asị okwu nyakwuo okwu fanaba eweli esebe okwu nyaka na-ekwu nwaanyị okwuo 20 nyaka na-ekwu 20 okwuo 30. Papia wee sị kedu ihe bụ ihe ahụ ọ na-agwakarị gị na-agbawa gị obi to the point na ị chọrọzi ịnụ. Nwunye na-akọla anyị ha wee sị na ihe a na-agwakwu ya bụ iweta ego ịkwụ ụgwọ akwụkwọ dị enwere ike ịgwa akwụ ụgwọ akwụkwọ ụmụazị tata kịta ọgba nkịtị after 1 week nya agwakwu ya ọzọ ọgba nkịtị na the next thing bụ ikwu onye ọsọ balụghị mba mgbe afọ ya wee wenyikwu onu babali ya si ya na ọchọgodo ka achọ ụmụazị n'ụgwọ akwụkwọ bifo ọkwụ ụgwọ akwụkwọ na ọkwụ ụdị ihe ahụ ihe na-esele ha ma ọ na nne igwu n'ụlọ kịta anya na-asị ya na akpara isa gwụwe ka ibutela anyị another one maka na die bụ onye na-eji aka ya ego foodstuff adọba n'ụlọ ya wee na-asị ya na nne ya gwụgwekwe nnọọ ka ibutela anyị another rice ọgba nkịtị. Ọ sị m nne na mmadụ na inwe ụmụaka inweghị rice ka ị ga-agba na nsi nni na-afịa arụ. Oh yes maka na rice bụ the easiest na ị nwere ike isi webụzala onye na-alụ ọlụ. Ọ sị m nne ọkwa ya ya wee kwugide kwụsị wee kpebele ha kpesiele ha wee dozie ha o. Pịa jụrụ ya sị ya ọ bụ na ọ chọrọzi ịnụ ya kwuo onye kịta ka akpọrọ nwa ya. Ọ sị na sọsọ ihe bụ nsogbu bụ etu o si agwa ya okwu ya wee sị ya na o nwere ife na-esenụ na ọnya na-eweta ihe o kwesịrị na-eweta as a man. Nọọsụ ọfụba this girl ka o ji eze weta nri n'ụlọ enough like before. Ana ihe a conclude bụ na agwala nyanwa bụ nwunye si ya nya talks na bakat die o wee gwa die wee si ya nye ejizi na enyi nwaanyị ọ hapụrụ wee na-akọmpe nwunye fa wee kpesie wee bikwalụ nya wee nata n'eche ihe bụ mmadụ atọkụ na back to die maka na o kwerie nghọta o. Ọ die si anya sonye isi n'ọkụ na ya ma nsị ya na mama nsonye isi n'ọkụ na nsonye na ọkụ ga-agba m na ya ghọtara ya gbakwa nkịtị. Ọ sị m na fana abụọ nọzialụ ka a ga-asị nọ ịmagoluru mmeti na abụọ na-eso okwu ọ pụta sị kedu onye dobele ihe a si dobi ebe ya ma nkwudo okwu nye weli edobe
o jesie nata na fama nkari ụka maka ọzọ bụrụ na ya na-atọ ọkụba akatị ọzịbụnne na fa gbalụ nkịtị for 2 months so after 2 months ọ dịka gasị na ọlịpụta akwa n'okirike ịgbagonu ọjụzụ anya ajụjụ ọkwụrụ di a na-eche ka asa anya maka na bifo bụ ihe ọ gwara ya nya gbụ ya nkịtị emesie nye jeme ihe anwa ọsịba ọ na-agakwa o wee luo one day na ya gwago di ugboro na abọsị na fe nwere ozikwanụ jifa ji esi beans ọ gbụ ya nkịtị jawelu na after 3 days di wee sị ya enya si eli beans and yam nyekwelu ọpụba maka na ya chọrọ ịgwa ya na ji adọrọ ya gwara anya na ji adọrọ kịta bụ na ya atọ ka ọ bakatị ya wee ji nwayọ sie sọsọ beans na etinyere ji o wee jezie bata ya wee dabali ya di beans o wee mepee wee si kedu ụdị nọnsensị esiri ha kedu ife kpata na beans nwere ji na ọ gbana ya da like beans without ji ya wee si ya agwaghị by 8 o'clock on Tuesday na anyị enwerozi ji nwere ife ikwuru na ya gwaghị on Friday last week ka ị batala na mgbede abalị gwakwaghị n'ụtụtụ si gị na anyị enwerozi ji na ikwuru okwu di wee si ya ka a na-apụ this morning kedu ihe o jire gwa ya na enwere ji mgbe ya gwala ya na sie beans kedu ihe o jire wee gwa ya ya wee si ya na ya gwara gị because na ya gwago gị twice ikwuru okwu kedu ife a na-agwakwa anụ gị ọzọ kịta anya kwuo ọ bụ na ya na-atọ ọkụba ka tiu nwoke a wee chajie ewewela aka wee kụrụ the beans gwoda na si na ya gwala ya na o nwere respect na ọ bụrụ ezigbo nwaanyị fat na ya mee mistake fat na ya anụsigo na na-abe nne ya na etibekwa ihe na ya akụ ezigbo ihe kịta ma ọ na ọ nara be nne ya so ka beans landele na ana ofu wee malite na ọ bụrụ ovi ma wụọ ihe anụnwa chunk malite elu ipo n'iru ya na ụmụaka nọ na couch ya wee binie bichewe ụmụazị ebe ego nakwa beans dị ọkụ beans enwere ji n'ime elu o wee baba ya nwa wee chaji kwuo nke wee babakwuo nke mfat na ọ na-akwụ ya nya na-akwụ ya ka ya gwa anyị nke bụ eziokwu ka ọ na-akwụ ya yi na ya na-akwa gwalụ nyasị anya jezie ka ọnụ enyi nwaanyị afọ na ya anụsigo nyasị anya pụta ụtụtụ kịta ka ya bụrụ ngwongwo na-abe nne ya ọsị ya na nsogbu adịrọ oche na ya na-egwu egwu abalị afọ niile na ya na-alụlọ na ya paakịrị ngwongwo ya niile paakịsịa ruo echie niile na-abe nne ya papa ya wee zie ozi wee si gwa ya ga bịa ka o were ife ome n'isi ya na ọkanụsigo a jezie nube enyi ya nwaanyị afọ o wee jewe nụ enyi ya nwaanyị ọ sị m nne na ife ya na enyi ya nwaanyị abụrụ bụ 2 years oluo one day this woman jesi afịa na-anata moto ha wee nwee ife mberede okporo ụzọ wee kwụọ nwaanyị apịapịa na-amụtara nwa ọ sị m nne di ya wee begide besie wee kwaba ozu kwasịa wee sị na ya jee jụ ese wee sị ya nọọ iwo ihe o melụ nwunye ya na ụmụ ya nọọ ya nwa bụ ife melụ the woman na ya dụ sorry wee tụkọlọ ọkpa wee bịaba be nne ya bịa yọba biko ọ sị m makwalụ na for that 2 years na-ayụ ya bịa ka o wele ife ome n'isi na o kwere wele na ihe ọ na-ekwu bụ ya dị inye ụmụaka ka nwaanyị nke ọ nụrụ ọfụ netebe anya ya wee jụ na ya ma mmie o wee sị na ọ bụ na edunyere ụmụaka na ya ma nwee ihe ya na-enye isi so fana abụọ nọ na ndọrọ for that 2 years before ihe menụ wee mee ọ sị m nne ya dụ sorry si gbaghalị ya nke nwa o sikwe nke a ọ pụọ nke a ejikwa wee sị ya nọọ iwo na iwo juru nwunye ya afọ na nwunye ya na-ebeli ya akwa abalị na onye anwa ka ọsụrụ nwaanyị anya nụrụ ji wee nwụrụ ọ sị m nne ya jụrụ ajụ na papi ya jụkwuru ajụ na that day ọbịa na papi ya ji eweta ego mee n'isi dobeli edenu tebụl this man ya na owerie tọn na hapụ ya n'elu tebụl afọ na ibe ha bụ ndị afọ balịa mgbe ọ na-eme ihe a fancha niile bịa na-ayị ya nya gbaghara ya ka fa bikwezi elu na ọkwa na-ekwensu na o nwere ike ọ bụrụ na nwaanyị afọ melie ọgwụ na o nwere ike ọ bụrụ na nke a mee na Chukwu agbagoli ọgụ mgbe o jikwe wee gba n'afa a na-asị na iwo na-ewie a na-akọ nnọọ si m nne na ya chọrọ ịgbaghalụ this guy if not na that girl nwere ihe mberede okporo ụzọ nwụrụ ọ dị unu ka this man ọ ga-echigeta azụ bịasị anya gbaghalị ya ịgba na o nwere postu mmele I think na real bụ ihe anwa wee na-asị kedu ife kpata na ụmụ nwoke
ụfọdụ ga-elibe nne enyi na-eli enyi fụ onye fa like onye really fo bụ that person they cared about fa happy o ije duba nwanya ọzọ wee bi na follow that one within 6 months 1 year idu gị enu anya emesizie nwanyị afọ kpasuo gị iwo ifekwalụ ka nnụnụ pịrịrịrị bam n'aka nwanyị afọ ise na ịchọrọzi aka ya ekwu isi na unu jikwe wee so obele okwu iwe hapụzi anya unu jikwe wee so since 5 years gị na ya na-akwụ ọnụ na-adesa obele okwu na-edo amarakwa m ife na-ebe unu ma ụmụ nwaanyị ndị ga-abụ in fact rejected stone reject cha unu emesikwa onye afọ bịa unu egheberi chukwu mekwalụ na ebele chai agwa gị that if they don't come for your marriage they will come for you. This girl ichighekwula azụ now ịgbazi aka nyanwa o gbakwala aka family gị o ị na-akwụgharị na-ayọ biko akwa ifu gị ha nwa nkwulu ike gwụrụ nwoke bụ nwoke kpọrọ onwe ya nwoke mepee ọnụ wele enyi nwaanyị ya na ya sesili ibon gị before wee nụba this woman wee na-atụnyelu nwunye gịnị melu gị hapụ enyi gị nwaanyị afọ ịma bụ Angel bịaba to this very innocent girl just lapụta ya bedni ya fụ onye afọ ime 3 times i drop onye si na enyi gị nwaanyị akịa mma and you think that enwero kama will definitely come. Ọ gbọrọ enyi nwaanyị mesie chi ya azụ to decide enyi nwaanyị so etu nwa kịta ọ gbọrọ gị is now back to you. Ọ bụ na ife ị ga-eme then accept him back. A na-akọ eli ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.